I said, divorce me. I'm afraid to me this year. Oh no, see waiting on the beast. Oh God, police, waiting be this. I said, waiting be this. I said, now waiting be this. From my brother to my friend. Waiting be this year. Bam, bam, bam. So chukwu. Ọ dịghị onye single. Adịghị agbara aka ọkụ. Egwu ikorobịa. Egwu ikorobịa. Ejighị uju edu onye ụjọ. Ọ bụ na ụdịrị egwu na-edu onye ụjọ. Ịchọba nke na-ekwere ejighị egwu edu onye ụjọ. Amara m na a na-esi ike. Pepempe echetente udo echetente Alright, so na chetego maazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ka isi wee join ya m nnọọ. Yes, anọ m live on YouTube, anọkwa m na Facebook. Ajụjụ anyị tata bụ police na ndị military or ndị soldiers or ndị army
tọọ onye chọọ isi wee tinye ya ha bụ ofu ihe. Kedu ndị kwesịrị ị na-akpọchi mmadụ na nga? Mana tupu anyị mepee phone line, achọrọ m ka anyị mụtatụ ihe from ihe polisi bụ. Ịghọtago? Achọrọ m ka anyị mụtatụ ihe. First of all, ka anyị kwugodo that na the Nigerian police bụ na 1939 ka ewebatara Nigerian police. Ịghọtago? The first amendment bụ na 1999. So ewepụtara Nigerian police first na 1939. Mechezi o nwere ka ihe so wee na-aga. Ịghọtago? Asị ka emegharịa one or two days, ka etinye ihe ebe a ka o wee dị mma na 1999. Then the Nigerian police bụ the principal law enforcement and the lead security agency na Nigeria. In what here? How about the principal law enforcement? Okay, my enforcement. How about ndị na-make sure na ịda iwu na Nigeria? Na ịgalụnga, ọ na ịkwụrụ ụgwọ nka, ọ na edugije court. Ọ fa nwa kwesịrị ị na-eme ya. Ọ bụrụkwa nke anyị na-afụ ndị DSS tata anụ na video. Normally DSS bụ ndị secret service. Ihe ọ bụla fa na-eme bụ na nzuzo. Mana amarozi m ka obodo anyị a dị kịta. Na ndị DSS na-abịazi eme arrest. No, o kwesịrị ịdị otu ahụ. Police bụ the principal. Ha nwa bụ ndị kwesịrị na-aga for arrest. Ha nwa kwesịrị ịbụ ndị na-aga for arrest. Ha nwa bụ ndị kwesịrị na-enforce the law. Not ndị soldiers, not ndị DSS. Ha nwa na-lead the security agency. Anything security, ma ndị na-agụ na-eche mba, ma ndị mpịawa azụ, ma ndị aka odo, ma ndị kedu ndị ọzọ na any security, anything security kwesịrị ịbịa report. That's the power police nwe. So that ị na-agakwa n'ụzọ ifu police na-enyefe respect, even though na some of them na-emecha ya ịmago ha bụ not anyhow, some of them bụ anyhow people. Amarụ m mmadụ onye follow commissioner of police na Port Harcourt, Rivers. He was going from post to post. Ima na o nwere ebe mgbe anwụ asị si dọwacha ihe n'ụzọ. Yes, ọbata wee sị gịnị na the Inspector General of Police. Ịghọtago? Ya bụ onye isi ndị police na Abuja. Sisi bupụsie checkpoints in the whole state actually. So Ikwesili ije na I don't know sure na enwe checkpoint na Enugu. Nya checkpoint bụ ịpụta efu ka adọwala ihe except akpa cement. I don't know sure na ọ dị n'Enugu. Enugu bido implement, Enugu otego implement by that one, but Ikwesili ịgakọta efu ndị police, but ọ bụrụ na fa ga-abịa gwiki igwe ilu na enwe particular Ikwesili ibupụsi those things, then ha nọrọzie n'ụzọ ịmago for security purposes na ndị ọzọ, but without harassing people. So ọ nọ na-agagharị day 4 yesterday from post that man rụrụ ezigbote ọrụ. Na vidio ha ịchọpụta na o nwelu ndị na-abụrụ ndị police officer mana ha chi uniform. Ịsịkwa na anyị police officer asị gị nye weta nọmba gị, because ihe niile dị na social media. Iweta your number for chekie ya ozugbo. Ọ bụrụ na ọ dịrọ ebe ahụ ịma na iwu fake police officer and I sanction gị, ihe bugodo ụzọ jee nga for impersonation. Then ijezie for wearing the police uniform falsely. So by the time I go to get your charge count na court, what na ọ na-eme? So River State Commissioner of Police n'ụzọ checkpoint to checkpoint, they check, they make sure that nafa dress ndị na-dress ọfụma. It was not funny. Ọ bụ na ị na-arụzi na police, I think you're supposed to know better. Ọ bụ na o nwere police uniform nke a condemn as to say yizina. Some of them are still wearing it. Man, the uniform it talk in uniform your boot camp, like imago that only particular shoe honey. Ndị akwa sanction kwa o onye nke disrespect the senior officer about the commissioner called disrespect se o the onye kakwu ya n'ọkwa awesi ya na oge esi agbaga Abuja no yeso haba moto ka ejezie
Ko jezie na nke IGP ka o malu ihe mere oge jo speak here to his senior in that way. I wish na all states in Nigeria gonna inspect their officers. Ha ga-adị up to gịnị, up to date and up on their toes na-eme ọfụma. So mmadụ bịa kịta so na ọ na-abịa threaten gị with onye army. Stand your ground, talk like you know what you're doing or saying. Say fa na ife a bụ illegal gịnị arrest. Or if I need to respond to police, because only I kwesị kpọrọ gị police o nwere o kwesịghị ijeje ịmago o kwesịghị ijeje kpọwa ndị soldiers o nwere ife gbasara ha with ime ndị mmadụ arrest. Nothing. Ihe na-ekwu ya na nke mara because a lot of people are being bullied. A lot of people are being illegally arrested. Some na-akpọ illegal arrest ahụ kidnapping because yeah, they very very illegally kwesịrị iji any form of military maybe I make mother arrest. If you kidnap or probably make the because the military bundu obi eje ya ka ha nwe. How ma go for I like this brain ga turn. So na Nigeria kita as per na emego the amendment na 1999. How was the National Police of Nigeria with exclusive jurisdiction throughout the country? Na 1999 ka ya nye ha wefu throughout the country. Inwe ike isi nwe ebe a ọ bụ na ị na-Enugu ọ bụ na ị chọrọ ime mmadụ arrest na Abuja isi ebe a kpọọ phone na Abuja sị ha nakwa onye ị chọrọ ime arrest inye ha details okay make invite or ha kpọrọ the person eje kidnap asem eje arrest onye na Abuja. Probably send Zaya down to Enugu because on game will be a call for the arrest. Send Zaya down to Enugu. Or police or the military. Because they're supposed to work, they work hand in hand. They work hand in hand. So I made the person arrest in Abuja because Ninyelu anyway warrant to arrest in Abuja and send down to Enugu. The police force of the area each time made the arrest, they arrested the person now, but they send the other down to Enugu State. When they jebezi we unu, then governor can heje court, governor can settle na police, but it make go the arrest and all possible from police to police, not DSS, not soldier. So, but so we no kwanalo, no onye soldier be ime get arrest or anything. Mata na gini, not the illegal, no kwesịghị able. Now, abịazie na otu esi wee ka ọlụ onye na-afụzi maka every police ma commissioner ma IG ma DIG ma CPO ma AIG bụ onye Inspector General of Police IGP yanwa na-afụzi onye nke anọ na Abuja ha nwa bụzi ndị isi afia bụ Olatunji Rewan Disu. So ị na-anụkwa n'ala anụ Disu marụ na gịnị no Inspector General of Police. Then abịazie enwekwaziri ndị nke ọzọ a na-akpọkwa DIG ndị onye nke DIG ndị nọ n'okpuru ya bụ ndị operations ndị logistics ndị na-afụ maka training na intelligence. Ndị nke a bụ gịnị nọ under the Deputy Inspector General of Police. Then ndị a niile nọ under who? Inspector General of Police Disu Olatunji Rewan Disu. Then agbadatazie na states enwezi 17 operational zones. Zones a dị na Anambra, dị na Enugu, ọ dị na Port Harcourt, ọ dị na Imo State, ọ dị na Ebonyi, ọ dị na so many places. Ọ dị na all the states in Nigeria. So ha nwa n'onwe ha bụ also Assistant Inspector Generals ka ha bụ ha nwa bụ ihe na-afụzi maka these zonal divisions dị na each state. Ha nwa bụ nọzi under Commissioner of Police. Ndị nke anọ na this zonal division na dị na each state because each state nwere gịnị Commissioner of Police. Ha nwa n'onwe ha nọ under the Commissioner of Police. Then under the Commissioner of Police, onweze close to the nyawa na report zi because enwe chain
reporting chain. So how one on have BNR the Commissioner of Police BNR report to DIG reports there to now report to DIGP, that's Inspector General, Deputy Inspector General, then Deputy Inspector General Iwegaziali and Obajo Dori, even not all go to a president and deputy president, or vice president, rather than deputy governor, yeah, vice president. When we go to Obajuzi Dolu na table, vice president, or just area president. So, Otu accord. But now, the problem, when a lot of us are there with patience, Ibu friends with police officers, all the very important. All the very, very important, because the Nigeria I been here, a lot of people they take things for granted. And how many a lot of things are not free. How many a lot of things are not free. Why? Because number one, you know your rights. Number two, you know who to complain to. Number three, you know who to get advice from. So, I have the thing. I'm not going to try to get kita. I'm not police. How about the principal law enforcement agency enwe? How about the lead security agency in Nigeria? How about ife orderly? I make sure you want header that you pay for it. Either you pay by ijenga or by bail or house arrest, or depend on or how one kwesị make sure. And on your code, after na alụndị soldiers na-eje illegal arrest. Once abụkwa military police against them, they will be ripped off their uniform. Ha eje taa afụfụ for disobeying the principal na guide the military. Normally soldiers kwesị ịdị ụkọ n'anya. Soldiers kwesị ịbụ ha jeche like this, ha dị ụkọ n'anya, enwe ugwu, ekwesịrị na-afụ ha everywhere. Ekwesịrị na-afụ, even ndị nke a na-anọ na road, ekwesịrị dị na-afụ ha na road. Ebe ha na-anọ na base fa, cantonment. Actually deploy face ebe and deploy yafa. And I deploy yafa in the midst of civilians, so innocent people, they harmless. No. Ihe dịka Sambisa Forest, Bruno, ebe anụ a na-enweche Kaduna, ebe anụ a na-enweche Oyo, like ihe a na-aga na Oyo now, this kidnapping, ofe anwa. Ụdị ihe a ka ha kwesịrị ịpụta na ya. Because water don't pass Gary. Water don't pass Gary. So n'ụdị ebe a ka ekwesịrị na-afụ, not in the midst of apụta kịta anụ esi na ịbịa onye dịka m na ịbịa kpọrọ m soja. Onye dịka gị na-ege m ntị na ịbịa kpọrọ m soja. Ọ dị very, very illegal. Yatago. So ọ bụ na o nwere one or two experience inwego, ime ka mmadụ, because abịa m tata sị na ị ga-akụzie, because anọ m akụkọ this guy kpọm today. Ọ na-ewute m because unfortunately o nwere mmadụ onye mere ha ji threaten onye nke izizi ọba. Abịakwa na-threaten n'okwu ya nke abụọ. Because why? Onweghị mmadụ, ọmaghị right ya, ụjọ na-atụ ya, akụnyegokwu ya ụjọ n'arụ, threaten ya na eduru ya baa base na ndị ga-eti ihe bụ ndị Boko na ndị Boko Haram ga-anọ n'ime nga. Innocent businessman okwete na ọ ya akwụ ụgwọ ojiro, na ọ ya akwụ ụgwọ ego. Because agwa m ya sị na nke a, this one pass me o. Ujigoro ụjọ kwete ihe omero ego oriho. Ịma nke ka njọ na that day abịa akpụrụ ya from Europe. Enweghị onye mmanụ ebe edu eje. Kama na ịma na ịbịa na Anambra steeti, sọsọ ofu base ka enwe ọ dị n'Ọnịcha. So ndị fu moto, ndị fu adọ motorcycle ka ha ji wee bịa o, ka e wee fụ how illegal the thing no dị good. Motorcycle ka eji wee bata na steeti ha. So ndị fu ya afụgo uniform ha wee malụ nọ ndị military wee siwazie n'Ọnịcha. Otu a ka esi wee track gide this guy. Mana orurozi base
eruzie n'ụzọ kwụsị ya sị ya ngwa ego one ka ọ ya akwụ wee sị ya na otu a ha bịagoro ije na ọma nna n'iyi na ọ ya enye ha 50,000 naira for fuel haba mana wee sị iwe wefute 50 sị asọ onye ijiche ego jiri ụjọ kwete kwụọ dị 50k a na-agwakwa ya n'oge nya ka ọ tata esendkwere ya threats na ego ahụ ọ promisi na ọ ga-abalansị na ọ ya abalansị ya na ọ bụ na abalansị na-achọtụ ya ọzọ na ụdị meseji esend threats onye military. It's a shame. Ọdịrọkwa mma country amakwa m ebe anyị na-aga. A lot of untrained people on our base. A lot of untrained officers. A lot of untrained soldiers. And nke ka njọ bụ na onye filie na onwe nwanne na military. Gị na mmadụ nwezi obere okwu ije kpọọrọ ya onye amị. Onwe mgbe m nọ na school, that thing na-ewu that time. Ụmụ nwaanyị ka ọ kacha ewuru den. Gị na nwaanyị nwee nsogbu o je kpọọlụ gị onye amị. Ndị a hafụkwa etiti div bịawa o. Afụgo m ha like 2 times na school m daa ihe. Asị na gịnị me na the girl je kpọọlụ amamihe na nke nwoke na-azụ. And that time ụdị unheard akụkọ a na-akọ otu nke nwaanyị si sacrifice her body na o nwere enyi nwoke na base na ya mere okparara m oje kpọọ the guy kparara m oje kpọọ the guy say how from where to where ha dị ajụ ajụjụ. What if ha bịazikwa nke etie the boy ọ bụ na ọnwa one big man nkọ. What if na ha bịakwa n'iti the boy ihe ọ ka bịa kpọrọ ya ọ bụ na a big man otu aka ya ọkarịa ga-esi wee na otu aka ya esi wee kwadebe akụkọ gị. So a lot of ihe na-eme na-ekwesịrọ imejọ mmadụ with ndị military, imejọ mmadụ with ndị na-abụrọ ndị ọ dị n'aka ịbịa kpọrọ mmadụ just ka igosi onye ahụ nkarị. Ndị soja saa na-ebelitụrụ onwe fa but they don't know. And iwe na-ewute mgbe na enwere ndị ezigbo mmadụ among them, ndị ma ife a na-akọ, ndị ma ife a na-arụ, ndị mmadụ arụ, ndị ma ihe ha kwesịrị ime, ebe ndị ma ọfịs ebe ọfịs ya na ebe a ka ọfịs mbili ebe a ka o jedebe. Ndị ma na common man ekwesịghị na-afụ ndị soldiers military anyhow. Imagine a soldier bụ a military man ji bike bata ịbịa kpọrọ mmadụ kpụrụ onye na bike o. And ha ya agafekwa some checkpoint ndị polisi ga-afụ ha but because na ndị polisi na onwe fakwu amachahụkwu right ha onye melu a military man ga-eji wee buru a civilian ha agbu ya nkịtị. And these days anyị ma na ndị military na a lot of people na-achịta uniform from nowhere. Ị ga-amakwụzide ndị bụ ezie na nke abụghị ya. Kọsị ya ka ya emegide one day mmadụ efuo akọbịa ọkpụla akụkọ na ndị uniform keponu ndị bi ada afafa adịrọ na their shirt their polo. So ha nwelu their own uniform eji eje illegal arrest. And afọ ahụ that thing afọ ama ndị na ya because ka hafe mata afọ ha bịa were ya chọọ ha echezọzie na enwe ike settle ha trap. Soja dị atụfafa ji their normal number wee send their the voice note, send their WhatsApp message which the guy forwarded to me. Wee sị na onye ahụ na obidogodo na mbụ mee gịnị promise we ihe ọma na oriho maka ụjọ arụ adịrị o nwee ulcer o dị asthmatic amanyere ya ụla manye akpụkantị n'ime. So by the time a gwagodoro ya ndị boko with pain ọ na-aga ụjọ young boy na-agbara onwe ya mbọ. So anyị ga-eje ka anyị na-cheta azụ because na Odenigbo ihe anyị na-akpọ ka otu oyesu edere mụ na gị na mma otu oyesu edela anyị na mma onye na anyị na-agụ obodo anyị si n'ime apụta. Gị na mmadụ mee kọọ ihe ọ bụ na ọ dabara enwero need iji kpọọ onye military jee kpọọ onye police. First of all megodi investigation
Yatago. If you bodo madi yo mirror. But number one, here with the wrong use of military, of soldiers, of armies, the wrong use of these people. When I and if it check I put it in YouTube and Facebook, it bụ kedu ndị ọ dị n'aka ịkpụrụ mmadụ kpochie na nga onye amị ka onye polisi. Agara ebe ọbụla nna na cheta azụ cheta na ịnọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ nna asị gị daalụ na ana cheta azụ. Onye na-edezi obodo asị m unu tụọrọ m ya Pita Mba odozi obodo oge na-arụ ibe ọ na-afụ n'ahịa Ogologo ndụ na-arụ isi ike ọrụ na-aṅụ erie na ndụ iyi mmiri mara ugo na-asa ọrụ ugo arụ nke ga-ere anyị gbara anyị ọsọ n'iru n'iru ka anyị na-aga ụwa bụ nke na-akpọ onye elu ụwa bụ nke na-akpọ onye onye bụ
Mungkin apa ni? Mungkin apa?
Yes, so man on fire, nobody can quench you. Yatago. Abu no more kind of more for my, of course, a work or we want you panala like this. On a panala but every day. Bata pana, iwatago. On a panala but it's here, dear. Oh, man on fire. Oh, nobody can quench you. It all digi like this, eh? And my work, you go need an account here and I go every weekend. Abu no din with ego weekly. Every weekend, or no monthly, every month like this, I'll take honey. Na kpogodoro m egwu ahụ ị na-akpọọlụ m ọkpọọ ya ị na-agbazi dị egwu ị na-esoro dị egwu ọ na-agbọgodi gị hey man on fire nobody can quench you. Ọ dịkwa n'izi inwe man nwe doings no matter how small ọ dị ọ na-ewepụta some things. Alright, so cheta na yesterday I kind of wanna men's mental health month. So for ụmụ nwoke niile na out there adị m sure unu na-eme ọfụma na mkpa unu na mkpa ọbụla unu nwe unu na-ekwupụta ya ịghọtago onwe ka otu wee dị na unu na-ekwupụta ya maka na ọ dị very very important na unkwe ka I hear your voice. Ọ dị very very important that na ihe ahụ ibu n'obi bụ a burden. Biko anyị achọrọzi ka ụmụ nwoke anyị na-anwụ unu emezina anyị bụ ụmụ nwaanyị widows n'oge na-erughị eru n'oge anyị aplanụrụ n'ebe anyị oge na anyị akwadotero ịghọtago. So ọ dị very important na as a man voice it out. Ọ dị very important. Alright, so m ga-anachi kịta anụ a na phone line because orugo mgbe ahụ anyị ga-emepe our phone line. Anyị mepee our phone line ka e nwee ike kpọnwa anyị na phone tinye ọnụ n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị kịta. Ọ bụ na ị nweghị experience ọ bụ na o nwee onye ma nọ n'ọnọdụ a ọ bụ na ọ nọ n'ọnọdụ a ọnọdụ na ndị mmadụ kpọọlụ ya onye military mmadụ kpọọlụ ya onye military bịa mee arrest nwanne gị di gị your friend onye ọbụla ọ bụ kedu ka esi wee gaa ka esi wee pụta na ya bụ ordeal kedu ka isi wee chee na enwere ike ịkwụsị. Amara m na anyị ga-akwụsịnwu ya because Nigeria dị corrupt. This our country obodo anyị ahụ a na-egbu achara ọ na-eto iche na ọ na-ebeneta ịka asị ebe a nke ọ ka njọ. So jisi ike kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị tinye ọnụ n'ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ma ọ bụ ịkpọọ mụ na send a message na YouTube or you send a message na Facebook. YouTube bụ Vote Odenigbo, Facebook bụ Vote 104.3 FM. Ka anyị were ozi gị dịka otu o si wee gbasatalụ ife arrest ịkpọchi mmadụ ịkpụrụ mmadụ from beer from shop ya from wedding from village ya all these places different places inwe ike inweta civilians inwe ike inweta ndị bụ na ha bụ harmless people. All these people abụrụ ndị kwesịrị iji the force they as tough and as serious as soldiers wee bịa kpụrụ ndị ahụ. Onwe ndị ọ dị n'aka onwe ndị ọ bụ n'ofe anwa bịa kwesị na-eme such arrest. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 or you send a message na Facebook or na YouTube. Facebook bụ Vote 104.3 FM. Then YouTube bụ Vote Odenigbo. Amara mmadụ onye nwere ike ịfụ m na Vote Odenigbo. Ndị YouTube dịka onwe ka fasi wee na amara mmadụ ka onwe ka o si wee deele ha nke ikpeazụ a. So jisi ike ka ịkpaghachi m azụ. Alright, so dịka nsi wee na-ekwu ọ bụ na ịbịa ime ihe polisi na Enugu State Commissioner of Police ka ikwesị ije na police station lay your complaint. Ile complaint bụ free of charge mana ọ dị ka ịchọ ikpofu mmadụ from police like ịchọ ikpofu ndị police officers amara m na nwere ụgwọ a na-akwụ or anything ịghọtago. So imezie ka anyị malụ na kịta anọ nke ka ọ dị n'aka ka anyị ga-akpọ kịta anọ
ka anyị wee na-echekwa kọọlụ gị dịka otu ọbụla o si na-adị. Ọ bụrụ na m enwetara kọọlụ gị, that's good to say that na anyị enwenube any forceful arrest by the soldiers, by militaries. Safe to say na enwenube any forceful arrest anyị megoro experience. Okay, hello. Mgbede ọma, ka ime ka afọ gị na ebe isi adị m onye ka afọ gị na ebe isi akpọ m. Nnọọ ọnụ ọrụ a, nnọọ. Ndị amị. Okay. Ha chi ịnapụta ego ka ọ na-ajọs derive joy n'itinye ihe. Okay. An innocent man no nwere ihe ome. How long ago ka ihe a mee? Na wow. Na wow. Ọ dịkwa bad. O nwekwa ka ọ dị na-abịa nnọọ n'obodo anyị like this nnọọ.
innocent people abụrụzie ihe na-agụ ha agụụ to arrest innocent boys just once na ị na-agba mbọ ma ọ na ịdị nnọọ always sometimes iyiri trouser yiri rugged ọ bụ na ihe isi gị eye mana ịdị innocent mana so just the way you look emego gị arrest which is wrong. A lot of footballers, a lot of responsible people look like that. When I been in Nigeria na Baya, na East especially, Ibo Onyosh. An innocent man, no worry you. Hello. Mgbede ọma ka eke ime. Okechukwu from Agbani Road, no. How long ago did you have it? Something, no, I'm telling you. Ọgwụchabekwa asịkwa ya na ọ ya akwụ 400,000 n'ọnya ka a na-etret n'ozi ya kịta. Daalụ ndị mmadụ tọrọ atọ Nigeria marọzikwa m na ya dị safe because even to hustle n'obodo ahụ problem nwere ike ọ bụ na o nwere ike isu ejeche wee na-abata akpọchie gị ị na-akpọ MP n'ụzọ akpọchie gị normally mgbe anyị na-etonite ọ na-awa anyị na-aga mgbe anyị na-etonite ndị Hausa ihe anyị ji wee malụ ha bụ ime gịnị ịkpọ redio n'ụzọ ma egwu ma news n'ụzọ ha nakwa n'ala aga otu a and onwere onye na-emefe arrest is not a crime. Amara m na ha na-adị first ime ndị mmadụ arrest ka egosi ọgafa na fa na-arụ ọrụ aghọtara m why you just go up na arrest ụmụaka the men dị very very innocent. Hello. Mgbede ọma ka eke ime no ugogbuzuo nnọọ daalụ sọ daalụ
Wow. And Odi inatagodo with ndụ gị na-asị mba ka ị hafe isu n'otu inatagodo with ndụ. Meanwhile, ihe ha mere dị illegal. Nwa mmanya. Daalụ sọ. Because ụfọdụ n'ime ihe mere ụdị ihe a ji agbawanye agwa gị ihe mere ụdị ihe a ji agbawa bụ ndị a chekicha ha pụtasị gị hapụ na onye nwere ego ime anything illegal. Because ijegodo ije kpọọ a lawyer mana ịchọ ije kpọọ police for arrest, ego ga-hapụ gị n'akpa. And that is where ndị na-enwero ka ọha ha will keep getting intimidated na this country. Onye mere ndị na-enwero ka ọrafa ga na-adị intimidated every day, in day in out. Aga na-eme illegal arrest because ha amago na nwere ihe ịpụrụ. Ijiro contact, ijiro money. Because some na ihe iji contact ifu na ego ama ndị involved. Ihe need debe we kpọ commissioner of police ya. Sir, nekwa your boys so nekwa ka o si adị o. I'm telling you, nyawa na onwe deploy ya men ya for this kind of a thing. Amanna ego because it's from the headquarters. Ogabi ihe ziri ozi anyị eje dị ozi. Or at least no onwe AIG iji nọmbịa nya we putzie call. Sizie ngwa. Because these people need to be stopped. Imagine etigide atin eda. What if na etigide atin na eda onwe no case we koba akwa na ndụ gị? Law, it is finished. Amara m ihe a ga-eme obodo a ka obodo a dị mma because it's as if na the more we try, the more it looks like onwere ife a na-eme. We are not trying, but it's well. Anyị ga-eje kpọchala obere afịa, kpọchala obere egwu. Nnachieta azụ anyị ebidokwa ebe ahụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntichi n'azụ. Ibu na adị n'ọkụ mgbe nnachetela azụ. Ka m pick call because a lot is going on that I need to itinye ọnụ ya because one day ihe anọkwala onwe gị asị na ọ bụ na ikote ha ọgọdọ ga-ekote elu. Ihe anọ nwanne gị nwoke abụrụ onye nke ya akpọ gị si gị nekwa ma nwanne gị nwaanyị asị gị nekwa anybody close to you because one thing I am amara ọbụna if blessing na-aga around ọbụna ọ nọ na your neighborhood obere oge ọ ga-erute gị. Ọ bụrụ na o nwee ihe ọjọọ na-aga around your neighborhood nwa obere oge man ịgba nkịtị onye ka o ji olutekwa na alụ blessing lute anyị atapụba we tap anyị bido kpebe ekpere si Chukwu gozie m ka isi wee gozie onye. Crime ruo ọ bụ na imehọ anything to invade it ka akụziere those people some lessons ka ha wee mụta ya ka ha malụ na ihe a dị illegal na in fact na mgbamgba ha bịakwana bịa mee that kind thing again. Ịghọtago? But if not, onye ọ na-agbachasị ya nkịtị, they will keep coming. One day, ruo gị ma o ruo onye ma gị. Aga na ebe ọ bụ na nna Anachieta azụ. Ndewo. I get your kpọchala obere afịa, kpọchala obere egwu. Nnachieta azụ afọ mba ntichi n'azụ. Ibu na adị n'ọkụ Nnachieta azụ. Because a lot is going on that I need to itinye ọnụ ya. Because one day, ihe anọkwala onwe gị asị na ọ bụ na ikote ha ọzọ ga-ekote elu. Ihe anọ nwanne gị nwoke abụrụ onye nke ya akpọ gị si gị nekwa. Ma nwanne gị nwaanyị asị gị nekwa. Anybody close to you. Because one thing I am more of if blessing na-aga around ọ bụ na ọ nọ na your neighborhood obere oge ọ ga-erute gị. Ọ bụrụ na o nwee ihe ọjọọ na-aga around your neighborhood obere oge ịgba nkịtị onye ka o ji olutekwa na alụ blessing lute anyị atapụba we tap anyị bido kpebe ekpere si Chukwu gozie m ka isi wee gozie onye. Crime ruo ọ bụ na imehọ anything to invade it ga-akụziere those people some lessons ka ha wee mụta ya. In fact, na mgbamgba ha bịakwana bịa mee that kind thing again. But if not, onye ọ
Yay. Onye bekod, onye dekod. Umo bilibo. Onye bela flavor nwanne. Ife kwana akọ. Ndị ndị wase m gara ụmụ nwaanyị ọsọ. Ọnwa agba ya ụgwọ. Agbara ụmụ nwaanyị ọsọ. Ijele nwanne m. Asị m anyị na-agbara ụmụ nwaanyị ọsọ. A na-agbalụ ọrụ ọsọ. A na-adị ya agbalụ ọrụ ọsọ. Anya ka anyị na-eje. Ihe okokoko aha. Ihe okokoko aha. Alaghị dasị ewu. Obodo dasị ewu. Ihe okokoko. Ihe okokoko. Obodo dasị ewu. Obodo dasị ewu. Imagine life without money. Then go suffer, tire. Imagine guys without illusion. Some guys they got one ilo. Yoko oko if I no reconcile, no reconcile. Umo bilibo no reconcile. Obuari, eburi se aya yeri kwa yeri. Ebele wiri neri, ebe wanne bina wiri neri. Ina wiri neri. The charger. Sometimes they tell me, say, money is the root of all evil. Where joy and one name, money is the root of all evil. But none good money collect them. I gave you money, collect them. Money is the root of evil. But you know they collect money. Everywhere when ganga for you. I really got see you. Alright, so na chetago mazuna vote 104.3 FM. Kainache now back into the phone line. And of course, Imaneba ine hutata maka ndị ọdịnaka ime mmadụ arrest. And omobugo kita ka ine ekwu okwu aka nnọchite no mgbe last year, sometime ago last year, ngwenitere okwu dị otu a. And one question na ma ajụrụ bụ onye ga-enyelu ụdị onye dị otu aka. Because I be akwukwe ya dịka onye nọ na situation a kedu ihe ọ ga-eme. Can I profile the situation process ọ ga-eso enweta solution to problem ya mana amarozim ka na ihe si wee ga. Amarozim na ọ kwụziri ụgwọ ka ọ na ọkwụrụ. Something similar to this kwa bịala last year.
mana ihe m ajụrụ bụ na onwe ndị lọya na-ege m ntị, nwere onye military na-ege m ntị, onye polisi na-ege m ntị nwee ike inyere nwa onye aka, ọ bụgodo na ọkọọlụ ka a ga-emetụ Anambra ịmago ihe dịka otu a, because otu a ka innocent people and onye mere ọpụta ifu young men dị otu anụ a, I give up on Nigeria, they will give up. Onweghị ya na-emezi n'obodo gbasata alụfa, ịghọtago? Ụdị ndị a bụ ndị kwesịrị inye hope ka anyị gwafa that na even though na ndị dị otu a na-emebili anyị system, ndị nkwelu ndị dị ka anyị na-maintain the system, na-achị eradicate the system of corrupt people dị otu a, ndị na-amara ife ji maka ya wee bịa, ndị dị confused of what their purpose bụ in this life, ndị bụ na ha amarọ dị ka ihe mere ha ji wee baa yube uniform. One thing with me bụ na adị m ebe na inotis adị m like iyi uniform, oke ịnọ notice ruo na amụrụ m ọfụma, adị m ịkpọ m ashebi mmara abịa, anyị rada jee jiri aka m kwala onwe m akwa sucha ezigbote style like this, because there is something with uniform. Ominu nu kwesịrị na-eme ka ofu omume, ominu na otu ọbụla ndị niile nọgide ebe a niile nwe ka ha si eme, this particular people enwe the reason why eji enyefa uniform, ekwesịrị inwe ife dị iche gbasalofa, and ihe dị iche ahụ ekwesịrị ịbụ ihe ọjọọ. And more like this, ma ha like iyi uniform with ndị ma amara omume ha. The last uniform yi bụ na 2018 or 2017 ka ihe men anyị jere ashebi o, asị na a na-eme bridesmaid night, chief bridal shower. Ha n'abalị emebekwa wedding, n'abalị eme bridal shower, achọbago wristwatch, chọba ego. Na wonder ụmụ nwaanyị o and otu anyị niile bụ ihe nọ n'ofu room. Oke adị room na abụ 5 girls na 1 room or 3-4 girls na 1 room. Ịghọtago? Mgbe anyị kasichin school pụta etinye gị na họteelụ otu a, ọ dịka onye na-eme wedding na big girls si anyị nnọọ n'ofu hotel room. Nna anyị asị na a na-achọkwa hey ifere emecheche m ụbọchị ahụ, because atamụgo anyị ndị oshi. Ọ bụrụ na ọ bụrụ na onye na-eme detain ma ọfụ na mụ na ya nwegodo personal relationship, eziokwu ka m na-agwa gị, anyị niile bụ ndị oshi. Anyị niile a na-achọ wristwatch achọ, a na-achọ ego achọ wristwatch kwa. So there is something about uniform. Onwe ndị bụ na ha achọghọ ka ya bụ na enwere ndị na-emebiri ha afa. Okay, amarọ mmadụ one n'ụlọ ihe mee na Morocco. Amarọ mmadụ one nụrụ ihe mee na Morocco, but as of yesterday, more than 50 persons bụ black bi na Morocco ma ha eje business, but so long as na-enwetaghị and na skin color gị bụ black, they were killed. Ndị nwụrụ anwụ, ndị aka na-atọchọ dị tọchọ. Why? Na asịfa na achọrọzi anybody nwee the skin color black n'obodo ha. So ihe awa another avenue mụwa ji agwakwa unu, na-agbara unu ama, na-asị unu ọ bụ na onwe onye unu manọ na Morocco kpọba nọ na ya na phone marakwa na oye pik. Ọ bụrụ gịnị? Stigmatization. O nwego something about the skin. Na ndị South Africa, African country, mana ha na-egbu other people. Na Nigeria, corruption. The other day, as na a priest, a Yoruba, that man bụ onye Yoruba, right? Priest molest a girl, and ọbụrụ sọsịa na US. Ụdị omume a ka ọ ya wee nenecha anya, adị ekwe enye anyị visa. People adị alike inwe mmekọ with us. Ọ ya ka o ji abịa na obodo anyị bụ Nigeria, na-ebe na-asị na ka anyị mee the little we can, let's help each other. Ọ na-awụ nchọ ịbanyezi keke kịta na-asị ego adịrọ ọbụ mana ihe ọ na anyị na-eme n'obodo ahụ nwaanyị ka anyị na-enyere aka. Obodo adịrọzi ka o kwesị isi wee nwekwedị adị m emekwuzi guy. Mụnwa bụ Antinaze nwenwozi m ike ime guy, because ihe ọ na-emetụta onye ukwu na-emetụta onye nta. Mụnwa na-ebe, onye ọzọ na-ebe. So it's more like na anyị na-enyere onwe anyị aka n'obodo, onwerozi ihe anyị na-eme
dolanyanya. We are just, it's more like we are just surviving instead of living. N'ime survival a nka mmadụ dị a young man na-agbara onwe ya mbọ ga-eji wejeche ọ bụrụ maka na ị na-akpa egwu with MP. Hey, ka anyị ji mega arrest. Ọ abịa kpọrọ gị na shop sị gị tụba ndị ọzọ dị innocent aka. Or maybe na mmadụ fụ gị feel na ọ kara gị sị ka o intimidate gị with onye amị. Ndị amị a na-eje na-enye dent to the uniform, to the name. The same omume ọ ga-abụ onye ilo mee unu ewelu onye a frog jump na ọla na ọkpọ mmawasịcha onye ahụ anya onye ahụ the same thing ha na-eme ha nwa na-emezi. Ọ dị very appalling. Ọ dị very, very appalling. Ọ dị na-ewute m because it can be my brother. It can be anybody. It can be anybody. Onye ka m ji eti anọ m n'Enugu amamihe a na-eme n'Ọka onwe ka esi enwe ka anything si eme kịta ọkwa family niile and onwe ka ọ bụ na ha dị innocent because true imam vouch nwụrụ but at least onweghị onye kwesịrị ije nga until proven guilty. O mean na-emechighị investigation niile asị yes na onye a kịta anụ a na o mere ya na evidence, strong evidence so. But na Nigeria evidence do not even matter. Boom na 0706-048-5853 my phone na 0915-570-8347. Hello. Mgbede ọma ka eke ime. Uruchioma. Ike si nọ nnọọ. Intimidation on the army, the landlords, some on the landlords, the army, they let some people intimidate. And go a witness, you can get experience. I could go witness what I do because as a caretaker. Okay. As a caretaker, madam. What I call Ikwesili like that. They want the woman. They my own name. Open up what the careful. Open the jail one on now. Open the Korea. Like open. We got all the miss supposed to have. We can now you are honorable from Jamie. But you also go to all friend there. But then, upon the army and the army. There are big Gabia. It is warning. Process I was lawyer. Management is taking move the lawyer. They using that in that they legitimate so and then you from there almost the guy one day I'm beginning that what they have not like story I've got my witness but don't really police yeah and then you pass on that day but on a case so there just go to the fire so yeah don't get it so I got working, but don't you know what I was begging this man on outside country. But I know they are there. All up and down in them again at fight. Then I don't want to have. Then ever got over and down in the winter, it is also. Back in the also, then you make a bridge garden. And go a witness the division. That has given Ikwesili, give you a division. Now, I'm going to be put in a arrest. Then you put in a arrest. The police for India people over a war. So I think everyone you want to vote. So no, that thing India people worry about the army. But India some people, if you don't make people intimidate. Why not going to go 18 against rule? No one anything or can job. Or can go to say Jawa. What you have them of offense? Not Nigeria. It's your offense. But I don't blame we're not beginning. Our human rights, they are not have a morals to say in Nigeria. Or human rights cannot say it. Even as we
to Wapo, how and when you have to stop upside down. I'm going to remind it. And the children's own voice note in their phone. Because can never have while I own another information on the ground now. As no one in the battalion now. Need to be Hannah and make careful. Just have a task in Ibo, Biafra, or Ibo, Biafra, or Ibo, Ikwesili, Biafra. Again, I able to be a man. I just like a member. I'm going to be a motor. So I got a shop will be good. Yeah, information can they send them new boat to now. Then again, so he gave all that I got a shop. Dress you fine. I'm going to shop. But people actually, possibly, boy, Biafra, or boy, Igbo. The Madagascar Igbo Biafra. Yours like a member. The guy I'm going to walk over. He don't even have over one bit. On the beginning, we don't give a back about Abuja. So, another information there. So, all I want to believe because the actual Buddha, check and the bandit in that's what knows only police and air bandit, a police machine, and the channel from here. What I go my the police and air bandit, a police machine in that job. Hey, what's it also? To make a survival over that. That also. All right. All right. Actually, me man, again, one PK 2 more calls. Just say kick it watch him na 0706 048 5853. Hello. Good evening. Kime. No. No.